Ngi nwanne nwoke ngi nwanne nwanyị onye na-ebe ọbụla ịnọ kịta wee na-enene m biko ihe ọbụla ịnọ n'ihe nke na-akpa gị bụ ihe mgbu nke ịnọ n'ime ya biko do echekwala na ụwa ka gị agwụla echekwala na ọka gị njọ maka na ọ bụrụ na imepe ọnụ kọrọ onye n'akụkụ gị si ya di anyị na-ekwe ka o si wee dịrị gị onye ahụ bịa kụziri gị nka ka esi wee dị ị mara na nke gị ka mma karịa nke onye ahụ ihe ọzọ na-agwakanye gị ewu biko do gba mbọ na-ekene Chineke biko si were ma na ọ na-esi ike ikene Chineke ka ihe si wee dị mana gba mbọ na-ekene maka asị ekene onye akịdị na ka ọ gwara agwụ ya nke gwetakwa ọsọ wee na-anabata gị na ihe omume anyị nke taa na igwe mgbasa ozi anyị na isi mbido telivishọn ihe omume nke anyị na-akpọ ihe na-eme n'obodo ihe na-eme n'obodo wụ ihe ebe anyị na-ewetara gị egwuregwu ya bụ n'olu ịchafụ sports anyị na-ewetara gị ihe dịka football, tennis, golf, athletic, boxing, even kickboxing, cricket. Ọsịkwa ya na ọsịkwa ihe niile ihe gbasara sports anyị na-eweta ya ebe a mụ na ndị ọzọ ga-etinye bụ okwu ọnụ ọrụ anyị bụ ịdị na-agagharị wee na-achọtasị akụkọ ndị ahụ na-eme n'ogbe wee na-ewetara ọnụ ya ka o si wee dị ọtụtụ n'ime na ha ajụla m sị kedu ebe m nọ kedu ihe na-emezi anọ m ya na-ewere iwe ọwụ ọrụ ọ ka o si wee dị asị nwee eme na-ede edejiwe ebe enwee aha agbanwebekwa anyị ọmụawụ Valentine ọha na-enye gbamgbam dị ndim ka a na-etu m ọwụ na-enwe anata gbamgbam dị ndim gwa onye asị ya ga-anọdụ ana mana taa ọwụ naanị m nọ n'ụlọ ọrụ taa enwere ọmarịcha nwa m na ya nọ taa ọ teela aka m ji wee na-akpọ ya si ya nne biko bịakwa na bịa tinye okwu ọnụ maka ihe gbasara egwuregwu a maka ama m na ọ maara ya bụ egwuregwu ọfụma mana dutu ọrụ ọ na-arụ ịma ihe a na-eme adịrị izi n'obodo a mana taa eji m ya nnọọ jisie ya ike si ya bịa mana ego a na-ebe a taa nwada biko kene igwe mma na-ene n'anya n'oge awa biko igwe mma na-ene anya ana m ekene unu afa m bụ Nwada Peace Dixon na n'ogoni na ọ Nwada Peace Dixon ka mana ya na-ekwu mana ewekwu n'iwu afọ oyibo ka ị na-akpọ Peace na Dixon the last time m chekiri afọ oyibo ọ kedekwa afọ Igbo nwa afọ Igbo enwere enwekwa m afọ Igbo na afọ Igbo m bụ Akudo ịbịago nnụnụ akụ akpara n'udo ghọtago ya nke onye na-eme ya kwụba aka ya ọtọ ka onye na-eme ya mee nnọọ ọfụma ikene Chineke na nke o mere gị o mekwa ọzọ maka na nga ọgbọ ọsọ gbagidere gbaruo onye ji nwayọọ na-eje ejegidekwa jiri ebe ahụ ekwu na-awụta ọ kwuru m ekwu site anyị kwadara akwado mụ na nwa ada ama m ihe ọ nwere ike ime ihe ọ ga-emere m unu buru ọchị ụnụ nọdụ n'ana nọsi n'ike akakwa n'ebe ọ na ọ gaghị aka mma ịkọrọ gị ka ya wụ ihe ọmụma anyị nketa si wee ọ ka mma ka ije anya gị were hụ ya were ekwentị gị were gere ya tata dịka anyị na-esi eme omenala anyị ebe a na ihe na-eme n'obodo a ga-ebu ụzọ wee wetara ụnụ isiokwu dị n'akwụkwọ nke anyị ji wee bịa nke taa eji m akwụkwọ nke a na-akpọ Sporting Sun were bịa mma akwụkwọ n'ọnụ isiokwu ihe nọ na ya bụ akwụkwọ nke nji wee bịa nke mbụ wụ Messi ya bụ nwa amadi na-agbara ndị Barcelona sikwe na Argentina wee gaba na-ekwu na ya la Ronaldo awụhụ enyi amanụ m ihe wụ isiokwu dị anyị ihe akwụkwọ kwuru ọkwa mụnwa kwuru agaghị m mba Spain anụkwa m ebe a ka anyị rụkwa esi na mụnwa kwuru ya were ya ọzọ gị bịa wee bụrụ Mourinho ya bụ onye nchịkọta egwuregwu ndị otu Manchester United si na ya chọrọ igo nwa amadi ahụ a na-akpọ Dele Alli and Harry Kane ọgwa ndị Manchester United na ha dewere ya 179 million pounds nnukwu ego mba mmadụ abụọ ka chọrọ igo ya na ya chọrọ iji 179 million pounds go Harry Kane na Dele Alli nke nọ Tottenham na-aghọtakwa m nsogbu anọ ka anyị aga n'obi ka ji n'aka ọzọ dịka ibe wee bụrụ Johan Blake ọwụ nwa amadi Jamaica ọ na-agba ọsọ ọ na-ekwu na next year Commonwealth ya nwa ga-agba first ya onye nke mbụ
maka nke gara aga ya gbara onye nke abụọ na ya chọrọ akụkọ na nke afọ na-abịa abịa ya magawa onye nke mbụ dịka o si wee gwa anyị mana emechaa ka m kpọọ ya ka mana ya ọ kọwara m ọfụma imewere ihe karịa mmadụ obi kpọkwa ya esi ya na m ntị na ọ gbaa mbọ kee ji n'ume ọ bụ na ọ chọrọ ka ọ bụrụ onye nke mbụ ọ kee ji n'ume ọ bụ na ọ na-agbagbu nwayọ nwayọ oyiri bores otinyekwu ịma ihe nke ahụ oyiri bores mma agwa ya ya were ya ọzọ ka ibe wee bụrụ ndị Real Madrid anyị mara ha asị ndị abịa na ihe gbasara football ha ma ndị nke mbụ a na-akpọ ha White Angel ya bụkwa ha Los Merengues ọkwa aha ndị eji wee mara ha ha masị ha chọrọ igosi Antonio Martial nke Manchester United 80 million pounds ka ha sị ha ga-eji wee ego nwa Madiam na-ajịzi ego mmadụ ga-eji bụ uru Anthony Martial ọwụzi Messi kọrọ ọwụzi world best asị gị ego mmadụ ga-eji bụ uru ewere ya zụọ otu onye ekwunejigodo udo gị ekwubere ihe ọbụla jide udo gị ọzọ ka ibe wee bụrụ nwanne ya nwoke bụ ọba goal a na-akpọ ya ọba goal that's Ọbafemi Martins na-agba bọọlụ na China ọwụ ndị klọb ya bụrụ Chinese FA Cup ụbọchị gara aga ha bụrụ ya ya bụ nwa amadi ọ ga-agbacha ya bụ egwuregwu mkpọ ya si ya bọọdụ ya ikike obi dị gị ọsị m na obi dị ya mma emecha mma agwa ụnụ ihe mana ya kpara ka anyị na-agagodu ọzọ ka ibe wee bụrụ Sanchez bụ nwa amadi Sanchez ahụ si Chile gawa na-agbakwana ndị Arsenal nyaahụ nwanne nya mahụ nwere bọsị ha gbara ya bụ izuụka gara aga eniwe ọ bụ ya nyere goolu ha ji wee merie ofu ọkpụ goolu ha ji wee merie ndị otu ha bụ keke ndị ha gbara ihe ahụ ke ndị Arsenal gbara ha ji wee merie ke ndị ha mere ihe emecha mmetụtara ha mere mana ihe ụka mma wụ Arsenal meriri bọọlụ ha gbara Burnley ka ha gbara ha meriri Burnley ofu ọkpa na-asa ha asa ọzọ ka ibe wee bụrụ Kenneth Omeru ọ defender anyị mara ya mara otu n'ime lere Nations Cup 2 years ago ọ hawa ndị mere ka ihe ife ọ nyere goolu na klọb ya emecha mma agwa ọnụ ihe gbasara ya bụ bọọlụ ahụ ka ha gbara ọzọ ka ibe wee bụrụ result egwuregwu nke a gbara izuụka gara aga ndị dịka Crystal Palace meriri Stoke ọgba abụọ nke Stoke sataworo ofu Man U banyere ndị Brighton Albion ofu ọkpụ nke ha na-asa ha asa ndị Newcastle nọ na be ha agbanye ha ọkpụ atọ a na-asa ha enwe m ekwu maka ndị Watford na ndị Newcastle kedu ihe mere nụ aghọtakwa m ịma na mgbe izu a bidoro ndị Watford na-eme ọfụma nyekwa ha na ndị ha gba hapụ nyekwa mana nke abalị Newcastle na be ha na Newcastle mmadụ tọrọ nnụ bịa nye nnụ ịtọ otu mkpụrụ nnụ asalipụ okwa ha ga-eti ya ọnụ ndị Swansea gbakwara onye laba ya na ndị Bournemouth FC ndị Tottenham gbakwara ofu akara ofu agidi ya iwere ofu ịghọtago ndị Liverpool na ndị Chelsea gbakwara na onye laba ya bụ ofu jide ofu mụ jide ofu anyị agwụnụ maka ya bụ egwuregwu mana ka anyị nye na ọzọ gị bịa bụrụ ndị Southampton gbakwara na Everton ọgba anọ Everton sataworo ofu naanị na ihe nke a karịkwara ọzọ gị bịa were bụrụ ndị Burnley na Arsenal gbagburu ndị Burnley ofu ọgbụ nke a na-asa ha asa nke ọzọ gị bịa bụrụ na mba Spain before ma ga na mba Spain ndị Huddersfield nọ na be ha wee daa mba Man City gbara ha 2-1 ya bụ ọgba abụọ nke a sataworo ofu ka anyị gaa na mba Spain ndị Deportivo La Corona na ndị Atletico Bilbao gbara ọgba abụọ iwere abụọ ma were abụọ ịghọtago ọzọ gị bịa wee bụrụ ndị Real Sociedad and Las Palmas gbakwara ọgba abụọ ndị anyị abụọ mere nwa meriri ibe ya Villarreal na ndị Sevilla ya bụ ọtụtụ ime anyị na-akpọ ya Sevilla
ndị Villarreal na be ha wee daa mba Sevilla agbanye ha ọkpọ atọ nke asataworo abụọ naanị ya were bụrụ na mba Spain ka anyị gaa na mba Italy ndị AC Milan na ndị otu ha bụ Torino gbakwanụ onye laba enwedenye enye ha m enye ha gị ka ha bụ isiri onye ọbụla ya bụ ndị Genoa na ndị Roma gbakwara ofu ya iwere ofu ka ọ dị isi okwu ndị Udinese nọ na be ha wee daa mba ndị otu ha bụ Napoli gbara ha ofu nke ha na-asatawo enwere ka ihe ha si wee dị ndị Lazio nọkwa na be ha wee gbaa onye laba ha na ndị Fiorentina wetago ọzọ dịka ibe bụrụ Juventus nọkwa na be ha wee gwọọ ndị Crotone Abacha ọkpa atọ a na-asasa ha asa mana mma gwọ na ihe mere na data egwuregwu ka anyị gaa n'ime ya bụ ihe ya were ya ọ na-akọ ha anyị n'ọnụ na ihe gbasara ihe nọ n'isiokwu akwụkwọ nke anyị ji bịa taa mana tupu m aga n'ihu first of all mmanye ngwa nke ahụ ndị mbụ nọ na ya bụ oche bụ ndị Man City ha nwere 37 points ndị na-eso ha bụ ndị Manchester United ha nwere 29 points ndị kọzọ ndị Chelsea ama m ebe ọnụ ga-asị ama mgbe ọnụ ha nwere 26 points ha bụ ndị nke atọ ndị nke anọ wee bụrụ Arsenal mmeri Arsenal meriri n'izuụka gara aga mezi ka ha sizie ha gbagotezie ha ozi ndị nke anọ kịta then n'olu oyibo the bottom table ya bụ ndị nọ n'ala ala ya bụ table ndị nke mbụ ka ngwagwago ndị nke mbụ wụ ndị West Ham ha nọ na mgbada in fact ha nọ n'ala ala ndị omereke ọ dara ya ada Swansea ha na ndị Crystal Palace ha na-atọ ndị nọ na ana ka ga mara ka ya bụ ihe ga-esi aga